Lucky Udu. Lucky Udu. So I'm here trying to get online. My interview ndi mega basra this new life of stuff. Sa chakwala me ya. Ma nigga say that oh is that new life richara their ego. And they kuchara hilile minutes. Mande kubura say the new life take the opportunity and mande wonu makada stuff. So you can make all my own story na this. So my father be through this new life of stuff. Mo be through gawa in the new life. I can remember he be try my aba akwụkwọ ma ndị ọzọ. Early morning like this, my father apụọla bụrụ ọgwụ na-agagharị na ọ ga-aga ugochi from Osisọma bagharịarị chi from Arịarịa ba First Road from First Road ya ba Umojima Ọgbọ Hill Park Ngwa Road Chinekime o obere hill and ha na-aga n'ọkwụ and so every day my father lọtara my mother gana wee say choice na listen elecheke ihe n'ime ga ndị mega imefe ego enweghị na again mega say hapụ ndị a say that very soon aga m ya director of the company na very soon ya jump sele phone nchọrọ my wife that nchọrọ like iPhone or something. Yes, don't worry achọrọ m ga-azụrụ m that phone chukwucha juchu m seriously ha chance don't worry mgbe ọ wụrụ director atọghị oge mere ha ndị dị ụta. So my father invested more in that this no mere invest na that new life of his stuff my live everything but nlega kwa dịka nkụtara mgbe hụ retin online atata dịka ha na-eji ọgwụ na ndị ọzọ o ike okwu eziokwu because like she nweta gasol ndị mmadụ because ebe ụmụ mmadụ ga-eshi na-ahụ ọrụ mechiti obi elile na that work or that job otu ọ dị na so mgbe ka m kwuo my own say na lokudu that Leo life of a ngere company that ha nonsense or scam I kwesịrị ndị gọọmenti gbalị ka ekwesịrị ka ha short that thing na ka kwụchi that ha just erighị ego ndị mmadụ so I don't even believe in that so have my own side of the story. Thank you.